na-ewute m na eze Ngene ọbịa ọ na-adịsị m ọra ọkụ mele eze Ngene ọbịa Egbenamma Ejiegbundilo ọga m onye na-evido m asị na uye dowelie ndụ dowelu mie ndụ na wute atụnya nwa mara m iwe m aka abụta aka m abụ onye kpuchigolo aja mana ọ sị na mma adụ ndụ dụka nka wee fee Ngene ọbịa fesie enyo ike na nsị na mma mmemme ka Chukwu si wee chọọ na maghara eme ka mmadụ si chọọ na igbo n'aka ndị na ya na-egbute ibe ọma igbo n'aka ebe na ya na-egbute ibe ọma na tata bụ ime ọka hai n'olili nketa wee wulu Umuokpu ka a na-elita mgbe si unu biko na-abọ taa na ọ ya abọzila anyị ibe anyị mma ka ọ dị mma ebe ọbụla anyị sigodo emejọ ọ ya adụ mma bido taa gaba na nsị na unye edobe na ọga m Egbenamma Ejiegbundilo ọzọ igbo ndụ nọmba 1 na Umuokpu onye amụma Chukwu wetara na Umuokpu ka ọ zọba the whole world maka na ọ bụrụ ọsọ ofu ebe ka ọ na-azọ olu na-azọ igbo m na-azọkwa ma ndị ọcha na nsị na ndụ ya adụ na ele nkwulie n'ọwụ ka ọ ga-adụ na nkwulie n'ọvọ Egbenamma Ejiegbundilo nna m ochie anọ m n'ana nwanne m adụrụ ebo ihe nji etili mgbu na ọ bụ na nwa dị anyị ibe m nọ ndụ nwayọkwa nwayọ osisi ego nọ ndụ taa onye amanwụ ọgọ ọ bụ osisi ego nọ ndụ taa kedu ibe ụbọchị aka abụọ na-emekọrọ Ngene akpata nwa m biko mmechekwa obodo oyibo akpata ego o nwere mgbe ọbụla ala ọbụla o si jide onye ọbụla ya ịmakọrọ a na-eji obodo oyibo na oge gwere nwoke m nkwadoro nna afọ ọzọ ka anyị apanyezi nje ka anyị apanyezi na ọbọ you are my senior brother igwe ogige anọ m n'ala ndụ nna m ochie mụnụ gele ma ọ sị na ọ adụrụ m na mma nne mụtara mama ya nne mụtara mụta mama ya nwanne nne m owu nne apil nwaanyị ofta no ọgbọ Mumu egbodu ofta no ọgbọ asị afta no ọgbọ mgbe ndụ odewu nwaanyị ọgbọ odewu ọgbọ wele kwalere asị odewu apil nwaanyị na ifo odewu nwaanyị ọ bụ mmanya ọmọsụma malaika ọ bụ mmanya ọchụgo nwaanyị ọnụ ya n'afọ eze Ngene ọbịa Obiora Ilonwa asị na tata bụ abụ ọ ya abatala anyị bụ ọgbafọ aji ibe olile egwu ọka ibe a na-ekwu na ụmụ ọka na-abịa ụmụ gosi na ka aka agba pụta ndụ nwa obodo ime ọka udo ya achịla anyị eche kpalị amụ wee natakwa na be anyị kpalịwakwa amụ chiebolu maka ala esi emie mgbe gboo soro ka anyị esi mie onye ọbụla na-eweta nseke ahụ ya na ya eru o nwere ka ọ na ele nkwule na ọkụ ọ ga-adụ ekene gị ọga m Egbenamma Ejiegbundilo udo ya na-achịlị nọ n'ọkwa ọra Egbenamma Ejiegbundilo ugo ebe na mmiri enwele ọzọ igbo ndụ asị m biko ibe ọma mebe onye abụọ anyị na ọ bụrụ mpụ n'ọnụ onye na-abụ anyị na-enene na anyị n'iru akwụkwọ na anyị si na ndị ọbụla na-enwe m ibe ndị ichie na-eme ya na-agọzi ibe na-ele nkwulie n'ọbụkọ eze nwaanyị nọ n'etiti anyị ekenekwe nnukwu nwaanyị anyị ekene
Egbenamma asị na ya kalaka na ejiri eli ngụlọ na ngụlọ agịrị ejiji ọdịda ogburi bụ ọgbala ọsọ eme akanya na obele gwani after exercise